Igbo ekenekwa m n'ọzọ. Anyị wetakwara unu ozi ọma ọzọ. Ozi nke anyị wetara si n'aka David Omai wee bịa. David Omai bụ onye nke ndu ala Ebonyi. O dugokwa ndị Ebonyi dịka gọvanọ. Ya bụ David Omai bụzi onye na-elekọta ala Nigeria ka ọ ga-esi dị mma ka ọ ga-esikwa dị njọ. David Omai nwere okwu o kwuru n'isi Biafra. David Omai na-akọwa na nwerekwa n'uru ọ bara n'aka na-achọ Biafra. Na Biafra abụrụghị ihe a ga-eji wee mere akụkọ. Na-etikwa na mkposi bịa ka edozie alaba anyị bụ ala Igbo site na nchịkọ nke ndị Nigeria. Ọ na-ekwukwa na ọba ha uru na anyị na-agiteti for Biafra. Na onye ọbụla bịa tinye aka ka edozibe obodo n'afọ Nigeria. Ọ bụrụ na ya bụ okwu o kwuru bụ ihe dị mma na ọ bụ ihe ga-enyekwara anyị aka, aga m achọkwa ka gị nwa na onwe gị kwa bịakwa tinye ọnụ na ya bụ okwu o kwuru. Ka iwe gosikwa ndị be anyị na okwu o kwuru na ọ bụ ife mere eme. Ọ na-edemede gị ka anyị ga-eji mara. Dịka anyị na-eji nabatakwara okwu ọnụ a, ya bụ David Omai kwuru n'ọnụ ya. Tụgharịba uche na-ege ya ntị ka ọ na-ekwu ya, ka ị na-ege ya ntị, ka ị na-ege ya ntị, ka ị na-echezi ihe ị ga-agwa ya na comment section. Echefukwala na ọkakwa nwanne gị nwoke bụ Ugwu Okechukwu, onye ndu Obinwannem ndị Igbo, na-ewetara unu akụkọ nke a na Obinwannem Igbo TV. Biko ọ bụrụ na ị na-ekiri anyị, ihe anyị na-eme na-adịghị mma, ị na-atụsakwa ya maka na ọ dị mma nke ndị Igbo ka anyị na-ekwu okwu ya. Onye ọbụla tinye aka ka edozi obodo. Ọ bụrụkwa na ihe anyị na-eme na-adịghị mma, ị ga-esikwa tụrụ Obinwannem Foundation wee kwalite anyị. Ị na-anya na comment section, ị ga-afụ akaụntụ nọmba Obinwannem Foundation Nigeria. Gị gbanyere anyị obere ego. Ndị ụka na-akpọ ya ego onyinye. Ndị Freedom Fighter na-akpọ ya monthly dues. Ma anyị na-akpọ ya ego saraka. Ego saraka bụ ihe iji atụ mma ikenechi ụwa gị ka ha wee na-enwe aṅụrị. Ya bụ na ị na-akwado Obinwannem ga na-ewetakwa ihe ga na-adịghị mma ma n'ihe onyonyo ma n'ebe anyị na-eme nkụzi maka omenala Igbo na ọdịnala Igbo. Ka anyị bujekwa gị n'obi David Omai ka o wee gwazi anyị ihe ahụ o bu n'obi maka Biafra. Ndewokwanụ. In the past administration, our people felt very much marginalized more than they were ever marginalized. That was the reason the people were agitating for Biafra. But I can say today,
that we are well integrated into the mainstream of the nation Nigeria. And so we are very grateful to President Bola Ahmed Tinubu. There will be no need for Biafra again. We are comfortable with President Bola Ahmed Tinubu. We are very happy with the integration. Look at this road. For more than 15 years, it has been one government will come and just do something and go. But the section being done MTN, under RCC, is going to be completed by February, fully and total, and it's costing us 202 billion. This remaining section is being done by SKCC. It's 72 kilometers, 150 billion, 30% already paid, and you can see the joy of it. And the joy of the building of road by president all over the country is that these roads will stay over 50 years to 100 years. You can see the concrete road is ongoing, it's just like the coastal highway. And you go to Enugu, Port Harcourt, 4 sections of the roads ongoing. You go to Anambra, you see Owerri Onisha, project ongoing. You go to Second Niger Bridge, section 2B, the project is ongoing. That's 176 billion. You go to Enugu now, you see the Artisan Bridge, finished, dusted, and they delivered. You go to the Depot Junction, the biggest flyover in Southeast is going on there. And that is President Bola Ahmed Tinubu. And you see Enugu Abakaliki, 183 billion. That project is ongoing. What about the legacy project of the president? We have the third one. And as of today, 424 billion is been paid, it's been awarded, and that is for section 123 kilometers running from the Elondi beach in Ebonyi State and going to Benue border. These are the reasons why I say we do not have any reason again to agitate for Biafra. He that has started this great and beautiful thing, President Bola Ahmed Tinubu, he will continue it. Even those that don't want us to take a rightful position as Southeast people, God has opened the time. This is our time. And this is the time that God has sent President Bola Ahmed Tinubu to reintegrate our people. And we are very happy. It is not all about appointment. And even if you come to appointment, this Minister of Works, this minister that the president is using to do works in all the political zones, the Southeast is benefiting very well. We cannot be the first, and yet we are not the last. But in the past, we are not just the last. We were forgotten, we were not remembered. But the president has done that. So, my brothers and sisters, we cannot retake our rightful position by sentiments and phenomenal statements. It is by realities and being strategic. And supporting President Bola Ahmed Tinubu is being strategic. The governor of Enugu State coming over to APC is being strategic. Our dear governors are doing very, very well in South. My governor in Ebonyi State, we have this culture of working without commissioning. And that's what the governor has continued. That is doing very beautiful work. You go to Abia, you see the great work that person is doing. And of course, it's my cousin. Development and commitment to the will of the people, such runs in our veins. And so I commend him very highly. Our own leader, the governor of Imo State, is doing extremely very, very well. Very proud of his last economic summit. He's a very great mobilizer and a developer. And of course, Soludo, the Anambra solution. So we have every reason. And there is none of these people that is not supporting the president. But we will give him votes and compete with other zones so that we will seal our reintegration and take our rightful position. Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m n'ọzọ wee na-asị nke onye chiri ya zere ihe kwuru ka na-eme. Unu anụgo ife Davido anyị kwuru, ya bụ otu onye nwanne anyị nwoke nọ na Nigeria politics. Ọ na-akọwa na-asị na ọba hụrụ na anyị na-achọzikwa Biafra maka na ifere na anyị na-achọ na Biafra na Nigeria ga-enye anyị ya site n'aka Tinubu. Ọnya bụ ife ọ na-akọwara unu na ya na Tinubu akpa n'ọfụma. Ọ wee bụrụ na Tinubu bụ n'obi idozi ala Igbo,
dozie ala Biafra niile na ọchịchị nke fagasị na onye ọbụla bịanụ ka edozie ya nụ n'afọ Nigeria. So na ọ bụ na iso na ndị nke na-akwado ya, na-akwado okwu ọnụ ya, ọ bụrụkwa ihe na-ekwu n'ọnụ ka ọ na-eme, mee ka anyị mara na comment section, maka na Obinwannem ndị Igbo abịago ka anyị gbasa ozi ọma gbasara omenala, ọdịnala, njikọta nke ụmụ Igbo n'ụwa niile. Otu ọbụla ọdịnala Obinwannem ka anyị ga-eji dozie ala Igbo, onye ahịa na nwanne ya. Ọmụaka bụkwa onye ndu Obinwannem Foundation Worldwide, Ugwu Okechukwu, onye amajiu maka chi nke dị na Nsụka n'ime Enugu ala Igbo. Anyị na-ekwu okwu ka ọ dịkwa m ọzọ, na-ewetara na akụkọ nke a site n'ala Hamburg, Germany. Asị m unu ka ọ dịkwa ọzọ, ka ọ dịkwa na mgbe ọzọ, na-enye aka na-atụsa na ya bụ ozi. Anyị niile bụ ofu. Ndewo.